echiri ya zelo abụ Chizzy ani ọ bụ m na-ewetara nzukọ kwa Thursday niile na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara olukwe na Friday nwetala unu Kpakpando na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara ọ bụ na Kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi omenala na ihe ọma niile eji mara ndị Igbo n'eziokwu Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti eti 100.9 Solid FM. Ekwakwala ama agbakwala ama m na-emara na ya batago n'oge nzukọ oge ha iji ekwu ka o si gbasata ndị Igbo mana nke kachasị nke ọ bụ ebe a ka anyị na-akwalite asụsụ na omenala ndị Igbo maka na ọ bụ nzukọ ka anyị na-eme ebe anyị na-eji asụsụ Igbo yele eye wee na-eme ya ịchọọ itinye ọnụ n'okwu n'ihe niile nke anyị na-eme ebe a afa gị ga-abụ afọ Igbo ị ga-asụ Igbo yele eye ị gaghị agwa ya ọgwa ma ọlị ọ bụzi na ị naghị ata akị anyị na-eti ma ọ bụ na ebughị nwa afọ Igbo mana ị na-ata akị anyị na-eti ị nwere ike ịgwa ya afọ obodo nke gị afọ isi ojii ebe isi wee jiri Igbo gwa ya okwu maka na asụsụ Igbo ka anyị na-asụ n'ebe a abụ m Chizzy ani ọ bụ m na Tochukwu Chibueze ga na m ahazigazi ụmụ ife ọ na-ebupụta na-atinye na oyoyo nke zuru ụwa niile ama dịka YouTube ihe niile anyị na-eme ebe a ị ga-afụ ya na mba ụwa dum wee na-eso na ama ihe a na-eme wee na-akwadokwanụ nke anyị na-eme maka na ihe anyị na-eme ebe a bụ ịkwado nke bụ Igbo ihe niile bụ nke ndị Igbo maka na ọ bụghị onye zọba nke ya ọ bụrụ ajọ mmadụ mgbe na-asị na ị nwere ike ịbịa gbasa ozi gị n'ụlọ ọrụ anyị ebe anyị gwụnye chinchin bụ n'ụlọ nke bi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu ị na-atụbata ma ọ bụ na e were ozi chọrọ ịgbasa wee chee ka ụwa mara ka esi eme nke ị na-eme ozi ọbụla ị chọrọ izi ụwa a na-anụ anyị na mba ụwa dị iche iche n'ala Igbo anyị zuru Igbo ihe ị ga-eme bụ ịbịa jiri ọsọ jiri ije wee bata na ogbe anyị ịbata na obi anyị kpọmkwem jụọ ese ebe ngalaba azụmahịa anyị dị a ga-agwa gị ha na-ewepụ na anụ wee rie ya ozi zuru anwụrụ ọkụ ewelue n'igwe ntị ya bụ na nke ọbụla ị chọrọ ime bịa ka anyị mebe ya ọ dị ma m ga-agbapụ ya ọsọ ozigbo mana ihe niile na-eme n'obodo anyị ka anyị ga na-ekwu n'ụbọchị nkịta mana ebe anyị ga-agbado isiokwu anyị kpọmkwem bụ nchekwa n'obodo anyị ala Igbo na Naịjirịa gbaa gburugburu ka nchekwa si dị ugbu a ozi na-abata ugbu a na-ekwu na ndị isi abụ okpu ndị ajọ mmadụ ndị nsogbu na-enye ndị ụwa nsogbu ọkachasị ka ha si enye nsogbu na Naịjirịa bụ ndị ama dịka Boko Haram na ndị a ememinana ndị ruru ihe dịka 100 mmadụ abụọ na obodo Borno ihe o ji na-ewutesi ike bụ na ha kpọrọ onyeisi ndị okpukpere Islam nke ama dịka imam akpọrọ ya ọkụ kpọkwa ezinụlọ ya ndị a na-ekwu maka ya banyere wakporo obodo a dị n'ime Borno ya bụ Kofi, Aba, Malumti, Gosari na obodo dị iche iche mana ndị nchekwa obodo ya bụ ndị agha nke Naịjirịa ekwuona wee sio na ha egbochiena ha ịbanye n'ebe ndị na-agbapa n'azọ ndụ ha nke a na-akpọ IDP na ha gbochiri ha ịwakpo ha chụghachi ha azụ mana nke bụ eziokwu bụ na ndị a mere mkpamkpa
na obodo anyị gụpụtakarịsịrị unu ugbu a ya bụ obodo dị ka Kofi, Aba, Malumti, Gosari, Dalori, ihe a niile obodo a niile dị na ime ọchịchị obodo Koduga nke dị na obodo Borno. A na-ekwu na ndị a bụ ndị isi abụ okpu a, ndị ajọ mmadụ a na-enye ndị Naịjirịa nsogbu, na ha banyere na obodo a na-ekwu maka ya Kofi wakpo ndị a imirikiti ndị nọ n'ime obodo a wee gbaa ọsọ ndụ ha, mana ndị na-enweghị ike ịgba ọsọ ndụ ha bụ ndị dịka onye isi ndị okpukpere Islam na ezinụlọ ya ka ha jideziri wee kpọọ ọkụ. Ọ bụ ofu onye n'ime ndị a gbara ọsọ ndụ ya na-akọrọ ndị nta akụkọ nke a dịka esi kwuo, ndị agha ọchịagha ndị agha Naịjirịa egbochiela ha ịwakpo ndị na-agba ọsọ ndụ ha na ebe a zụkpuru ha na-echekwa onwe ha. Ndị gbara ọsọ ndụ ha si na ha gbochiri ha ịbanye ebe a wee chụghachi ha azụ. Ọ dị mma, ọkwa ịnụrụ na Nnamdi Kanu bụ isi otu ndị ama na-achọ obodo Biafra ekwuola ka o si na Naịjirịa wee banye Isreal. O kwuru nke a oge a na-agba ya ajụjụ na ụlọ ọrụ onyonyo nke mbụ dị na Isreal. Nnamdi Kanu wee sio na ya siri na be ya ndị ikwu na ibe ya bụ ihe kpara ya kpapụ oge ndị agha batara, ya bụ ndị bịara gbaa ọsọ eke, oge ha bịara gbaa ọsọ eke na obi ya dị na Ụmụahịa. Ebe ahụ ka a nọkwara na gbuo 28. Ọ sị na ọ bụ oge ha bataziri na-achọ ịbata na ime ụlọ ya, ya bụ ime ụlọ akwa ya, ka ndị n'ikwu na ibe ya kpara ya wee kpapụ. Ya kpapụzie jee nọgodo wee na-ewetagodo onwe ya wee jisiziri otu ahụ wee chọzie chọrọ ụzọ wee lue obodo Isreal. Na ugbu a ya nọ n'obodo Isreal na ume na-eluzi ya na ugbu a, maka na ọ bụ so obodo Isreal ahụ dịka o si kwuo, ọkwa Nnamdi na-ekwu, bụ sọsọ obodo ya were ntụkwasị obi na nchekwa ya ga-ezu oke kpọmkwem. O wee bụrụ ya bụ ihe ọ na-agwa ndị ụwa n'oge ahụ gbara ya ajụjụ na onyonyo nke mbụ nke ndị Isreal. Ọ dị mma, ka anyị na-ekwu maka nchekwa obodo, ndị ogbeke na okwuruta nke dị n'Agbani ebeela wee tie mkpu wee na-akpọkwu ndị nchekwa obodo ka a gbatara ha ọsọ enyemaka maka ihe ndị na-eche efi na-eme ihe niile ha na-akụ n'ugbo ha niile. Ka a sị na ndị a dịka ha si ekwuo na ndị a na-eche efi na-abụ ha bata ha emebisie ihe niile nke ha kụrụ akụ, ọkachasị ugbu a na ha akwado iwe ihe ubi na ha na-emetọ ya nke ukwuu. Ha wee na-eti mkpu na-akpọkwu ndị nchekwa obodo dị n'aka ka ha bịa gbatara ha ọsọ enyemaka. Onye mara ndị a niile ma ọ bụ onye isi ndị na-eche efi ka a gwa ha ka ha zie nụrụ akụkụ ha, ka ha ghara iji akwụ nke ha wee na-emebi akwụ nke ndị ọzọ. Ha na-ekwu wee sio na oge ụfọdụ efi ha fuo ma ọ bụ ewere ihe mere ya, ndị obodo akwụọ ụgwọ, mana emebisie ihe niile bụ nke ha, enweghị ihe a ga-ekwu. Akwuo okwu ekwusie ike okwu ha ekee ọgụ, mana ha dịka ndị udo ha na-ekwu na ha chọrọ ka ndị nchekwa obodo biko dụọ ndị a niile bụ ndị na-eche efi ndụmọdụ ka ha ghara eche efi ha wee bata na ugbo ha, ya bụ ihe ndị ogbeke na okwuruta nke dị n'Agbani n'ime Nkanu West na-eti mkpu wee na-akpọkwu. Ha na-ekwukwa wee sio ka onye isi obodo, ya bụ aka na-achị obodo Enugu, gbatara ha ọsọ enyemaka wee kwalụ ha ụzọ, maka na ụzọ adịghị be ha, enweghị ụzọ ha si ebupụ nri ha, ya nke ha kpatara akpata obere nke ndị na-eme efi ma ọ bụ ndị na-eche efi mebisiri ha chọọ ile ya na ụzọ adịghị,
n'ụzọ ekwere ha na nkwa kemgbe na m ewebeghị ihe mere maka ya. Ya bụ ụzọ si Ogbeke wee gaa akpa ugo na Amagunze na ha na-achọ ka a bịanụ mezuru ha nke na ọ na-adịkwanụ mma emeghe ya ka emere ibe ya obi adị ya mma na akwa ụzọ ahụ lụọlụfa akwa mmiri nke si na esu gara akpa ugo na Ogbeke na obi ga-adị ha mma nke ukwuu. Ọ dị mma ka nke a na-aga, ndị ọrụ bekee ekwuola na enweghị ihe ga-eme ka ha bịara na-enweghị ihe ga-eme ka ha wetuo aka na ego a ha na-asị ka a tinyere ha, ya bụ nke ha kpọrọ 10,000 naira 3. Na-enweghị ihe ga-eme ka ha mee gịnị wetuo aka, maka na ha afọ na ọ dịzi ka ndị ọchị obodo na ọ bụghịzi ihe ekwuru ka a na-eme. Cheta na aka na-achị obodo dị iche iche na Naịjirịa, ya bụ ndị isi ọchị obodo mpaghara obodo dị iche iche ezukọla wee sio na ha ekweela na ha ga-akwụ 10,000 naira 2 na 5 na ọ bụ ihe a ka ha nwere ike ịkwụ. Mana ndị ọrụ bekee, ndị otu ọrụ bekee gbaa gburugburu ekwuola na enweghị ihe ga-eme ka ha nara ụdị ego a, na ihe ha chọrọ ugbu a bụ 10,000 naira 3, maka na ha ewetuo n'aka site na 10,000 naira 6 na ụma ha na-anabụ. Mana oge ha mere nzukọ ha nọzi ebe a wee wetuo aka sị ha yezie ha ọkara ihe ha na-ekwu, ebe ọ bụ na ha ewetu n'aka na ọ baghịzi uru ịbịa na asị abịa taa bịa echi maọbụ na-ebugharị ha, na ha emechaa na nzukọ niile na ọ fọziri ka abịa ya aka n'ihe e kwuru. Cheta na ha amaala ọkwa, ya bụ ndị otu ọrụ bekee nke Naịjirịa. Ha sịrị na ọ bụrụ na emeghị ihe a ya kwuru bịa ya aka wee kwụba ha ụgwọ a ha kwuru maka ya bụ 10,000 naira 3, na ha ga-eme gịnị, na ha ga-agba abụba ọrụ na mkpụrụ ụbọchị 6 ọnwa anọ n'ime ya ugbu a, ya bụ mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 11 afọ 2018 ọ bụ ihe a ka onye isi ndị otu ọrụ bekee Maazị Ayuba Waba gwara ndị nta akụkọ ya. Ọ dị ma ọ bụ ihe a na ihe ndị ọzọ bụ ihe megasịrị, mana ebe anyị ga-agbado ụkwụ bụ ihe apụtagasịrị ọkachasị ka o si mee nchekwa obodo. Kedu ka esi fụ ya? Cheta na ịchọ itinye ọnụ ma ọ bụ mkpalụ na akara ekwentị ị ga-akpọ bụ 099110009 ma ọ bụ 09977711009. Ihe anyị na-eme ebe a bụ asụsụ Igbo ka anyị ji eme nzukọ anyị, na-eme ihe niile nke anyị na-eme. Ndị nọ n'ebe ọ bụla ị chọrọ ịnọ, ndị na-ekiri anyị n'onyonyo nwere ike jee depụta ozi nke ha n'ebe a na-edekọrịta ozi, zite ozi nke ha. Ịchọọ ịkpọ anyị, gba anyị n'akara ekwentị nke anyị nyere gị ugbu a 09022010009 maọbụ 09097711009. Abụ m Chizzy ana ozugbo a ga-eweberezi okwu unu ugbu a. Onye na-akpọ? Chizzy anyị ehihie ọma. Ọ ga-adịrị gị mma nwaada. Ogbo na-aga n'iru nwaada. Chizzy anyị n'ihe nchekwa anụ abụọzi ka ife a ga-ahapụrụ n'anyị ndị ọchịchị. Hey, o gbubiela, ewutere gị nwanne, biko wee ike kpọghachi anyị. Onye na-akpọ? Ekele m gị. Onye na-akpọ? Ekele m gị, ọ ga-adịrị gị na mma. Chineke gọzie gị. Onye? Nkwado zuo eke, udo dịrị gị, Chineke gọzie gị onye isi. Ise. Na-ekwu maka ndị na-achị ezi ya. Ihe si na nwere ike n'aka agabagwakwa nke aka. Maka ndị agbanị bụkwa ndị ọgọ m, bụrụ ndị enyi m.
lordship barịta ngene nke nwoke onye egbeke n'ike agharịghị ọgụ wee na-ayọ biko gọvanọ nke gọvanọ ugwu anyị ya gbagara ha mkpu enyemaka ihe a na-ekwupụta ọ na-anụ ya na ntị ha kpọrọ ndị polisi na ndị amị wee jide n'aka na ndị a na-achị ebi ya na atụpụrụ ebe a mana obodo ndị ọzọ dị iche iche maka na etu a ibi aka na ha eru ọkwa ekwensu na-arụ ọrụ ọjọọ ha ghara ịbụ akọgịrị ya akọ ebe n'oge a na-atụ n'ụwọpụta nke ọzọ bụ na ebe a na ihe na nna ya oge bụ Nnamdi Kanu kwuru naghị emebe ebe a na ọ gbara ọsọ ndụ jee Isreal ihe ọ ga-emebezi elee nga anyị kwụzi akwụ ugbu a ebe ọ bụ na ọtụtụ ndị ntorobịa ma agbọghọ bụ nọ ya bụzi onye nzọpụta Mesaya olee olileanya anyị nwezi ugbu a nke ọzọ bụ na ihe na-ekwu maka ọzọkata mpe a na-ekwu na $13 mụ narị ekwu na $13 ahụ eseka $10,000 $3,000 ma amaghara enweta ndị ọlụgo ji wee gote ya maka na ama n'oge ewuchagharị sonye Naijiria ihe ọ na-akwụ n'ọzọkata mpe mba bụ amanye unu na-akpọ 100 narị puku na 25 mmadụ ya na-ere $125,000 nkwado zuo oke ịgbarịsigo ike ịmara m ihe anyị na-eme ebe a bụ nkwado zuo oke bụ ezigbo onye nke anyị mana ihe iwu bụ iwu ime na nke mbụ mee nke abụọ mee nke atọ mee nke anọ ọ na-adịzi ka ọ bụ egwu agwara ọgwụ ka anyị na-eme ebe a o nwere ụfọdụ ndị amaghị asụ asụsụ Igbo mana nke na-agbakọ isi bụ n'ọtụtụ ndị n'ala Igbo dịka onye mụta nwa ya kụziere ya Igbo ya kụziere ya omenala ka ọ kpaba agwa ka ndị Igbo ịbụrụ onye Igbo jisi ike ka ịmụta Igbo jisi ike ka ịsụsụ Igbo ike na ịchị ọchị ọnụnụ ihe anyị na-eme ebe a onye na-akpọ ọ ga-adịrị gị mma igwe gaa n'iru ọ eziokwu na m aghọtara isiokwu nke taa ebido m n'isi jee kama na nke nnụrụ ka nsogbu kwụsị ka ndị Igbo be anyị ghara isi eritu Nnamdi Kanu Mesaya ọ bụrụ na ọ dịrọ mmadụ ka a ga-esi eritu Mesaya ụfọdụ na-amụta nwa ụfọdụ ndị Igbo ha agaghị achọ isoro nwa ha mụrụ asụsụ Igbo ụfọdụ oge ihe a na-agbagwoju m anya anyị emeghị gbanụ Igbo ga-ahụ anya asụ mkpube si n'ọmụmụ Igbo ka ọ bụrụ iwu n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo popu bịara na Naịjirịa popu soro Igbo ọ dị m atọ ntị n'ala ihe anyị na-eme ebe a bụ ihe nzukọ asụsụ Igbo kwa mgbe ka anyị na-ekwu ya na ịchọ itinye ọnụ n'okwu n'ebe a na ị gaghị atinye ya asụsụ ọzọ ma ọlị nke mbụ bụ na afọ gị ga-abụrịrị afọ Igbo nke abụọ bụ na ị ga-asụ Igbo a na-agwa ya ọgwa anyị na-ekwu ihe na-emetụta ala anyị ka anyị kpaa alụ ya onwe anyị ndụmọdụ ma ọ bụ ka anyị ga-esi wee na-ebi n'udo n'obodo anyị nzukọ ka anyị na-eme nzukọ ndị Igbo ya ọ bụ na ị na-esonyere anyị na ụlọ ọrụ anyị a ịma na anyị were agbata dị iche iche ebe were ndị bekee na-asụ ya na-asụsụ ya ike ewere nwa dịka Uche nwa na ndị otu ya ha na-asụgasị bekee yeleye abịa ezi nwa na onwe ya na ndị otu ya ha pụta ha na-asụ bekee a watara n'anya mana anyị bata n'oge Igbo nke anyị anyị na-asụ Igbo yeleye anyị anaghị agwa ya ọgwa ya mere anyị ji asị ịchọ itinye ọnụ na ya biko n'ihe niile nke anyị na-ekwu itinye ọnụ ma sụọ Igbo yeleye agwafa gị ga-abụrịrị afọ Igbo abụ m Chizzy anyị kwurusio na ndị otu ọrụ bekee
ekwuola na enweghị ihe ga-eme ka ha benata aka n'ego a akwụgoro ka akwụọ ha maka na ha esigori n'oge wee benata aka site na 1,600 na ụma ha kwuru ka akwụbazi ha 3,000. mana ndị ngalaba na-achị ala Naịjirịa dị iche iche ọchị obodo ngalaba ala Naịjirịa dị iche iche ekwekọrịtago na ihe a ga-akwụ bụ 2,000 mana ndị ọrụ bekee otu ọrụ bekee nke onye isi ya bụ Maazị Ayuba Waba na-ekwu mba na-enweghị ihe ga-eme ka ha benata aka na ọ bụrụ na akwụ ha ụgwọ a bịa ya aka na ihe ha kwuru na ọrụ na mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 11 afọ 2018 na ha ga-agba abụba ọrụ nke na-agaghị ewe njedebe wee luo n'oge a ga-ebido kwụba ha ụgwọ ha ya ka ha na-ekwu gwa ụnụ na ndị ogbeke na ukuruta nke dị na-agba n'ime Nkanụ ebeela wee bekwuo ndị nche obodo ka a gbatara ha ọsọ enyemaka ma ọ bụ mara onye ọbụla ma ndị na-eche efi ka ha chịrị efi ha wee n'ọba efi ha ka ha ghara ịbịa na-emebisi akwụkwọ ha na ihe niile ha kụrụ n'ubi ha na o mebichaa na ha nke mere na agụụ nwere ike ọ bụrụ na ejisi ike bịanyere ha aka na agụụ nwere ike ichibe ndị mmadụ ọdịnala n'obodo a ha wukwara si n'ụzọ dị be ha ka a bịa nyere ha aka wee kwalụ ha ụzọ a na o tee na a na-agwa ha na a ga-eme mana otu awụ n'eji emebeghị ihe mere. A gwara unu wee si na Nnamdi Kanu anọ n'obodo Isreal oge ọ na-agba ya ajụjụ na onyonyo nke mbụ dị na Isreal wee kwuo otu ya si wee si na be ya wee gbara ọsọ ndụ ya wee ruo n'obodo Isreal. O kwuru nke a oge a na-agba ya ajụjụ. Ọ sịkwara na ihe dịka mmadụ 28 bụ ndị wụrụ pii ebe a na-achọ ka ejide ya ka egbuo mana ọ bụ ndị ikwu na ibe ya kpara ya kpapụ tupu ha abata n'ime ụlọ akwa ya ebe ya nọ wee na be ya dị n'Ụmụahịa. O kwukwara sị na ume na-eluzi ya na ugbu a otu a ya nọ na Isreal maka gịnị maka na ọ bụ obodo Isreal ka e kwesịrị ike na ọ bụ obodo nwere ike ichekwanwunye ndụ ya. Anyị wee gwa ụnụ na ndị isi abụ okpu ndị na-enye nsogbu egbu ndị mmadụ ama dịka Boko Haram na ha awakpo n'obodo Kofi, Aba, Malumti, Gozari dị n'ime Borno. Ha nọkwa ebe a wee gbuo onye isi okpukperechi ndị Islam na ezinụlọ ya. Ihe a bụ ihe mere mana ka nke a na-eme ndị agha Naịjirịa wee kwuo na ha achụpụ na ha azụ wee gbochie afa ịbanye n'ebe ndị ogbe ndị na-agba ọsọ ndụ ha nọ n'ime obodo ahụ. Ọ bụ ụmụ ihe a na ihe ndị a ka anyị na-ekwu. Ịchọ itinye ọnụ na ya ịgwa ya afa gị n'Igbo sụọ Igbo yele eye. Onye na-akpọ ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Obodo gị anyị achọghị n'asụsụ ọzọ na-abịa asụsụ Igbo n'ọnụ ka biko. Onye na-akpọ Odogwu ekele m eze Enugu gaa n'iru. Ọ bụghị n'ọnụ ka ma ọlị ka anyị were ya na-akpọ. Onye na-akpọ ọgbọ na ya gaa n'iru nwanne m. Dịka m na-ekwu ọrụ nchekwa anụnwa abụọzi ife a ga-ahapụrụ naanị ndị ọchịchị ndị eze obodo ndị obodo n'onwe ha nwoke nwaanyị ga-etinye aka ka e wee mara ihe a ga-eme ndị a na-echu echu n'ihi na ha emebigoro anyị ihe
ọ bụrụ na ọnụ na anyị mana ebe niile biko n'ihi na ha pịchaziri wee na-achụ ha ga-eme nke ọzọ bụ maka ụgwọ ọrụ ndị ọrụ oyibo Chizzy ana m edekwa n'afọ ego niile ndị na-eji anọchite anya anyị na Abuja ndị seneti ndị representative na ndị ọ dị maka nwebezi okwu n'ugbu a onye na-akpọ ezi nwaanyị ọ ga-adịrị na mma udo dịrị gị nwaada ka o si sọ Chineke ọ ga-adịrị gị na mma ihe ọma ka Chineke ga na-emere gị gaa n'ihu nwaada kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ndị ọtụtụ obodo anyị dị n'aka obodo ime ihe maka na ọ bụrụkwa sọ n'obodo ahụ ka ọ na-aka ibu mana obodo nke anyị o mepụtago ọtụtụ ka obodo nke ụnụ ada nwaanyị Ụgbọọka ọkachasị ụzọ bụ ụnụ ahụ enweghị ihe unu na-eme unu ejekwa ije ụzọ ahụ ịba Ụgbọọka ugbu a ewekwa ka ọ dịzi ụzọ Ụgbọọka mburu na-ara na mburu bụ enweghịzikwa ụzọ a niile tọrọ atọ ya mere gọọmenti nyere anyị aka nyere anyị ụzọ ọ dị mma nwaka na ite ekelela gị ka m webeziri okwu mara ndị nwere ike ịsụ Igbo onye na-akpọ ọkwa dị nwata na nne ya Ebonyi gaa n'iru nwanne m nwanne mmadụ anyị
ịlụsagosara aka bụkwa ihe na-eme eme o mana gbasara dịka nchekwa eziokwu ọkwa na oke dịrị onye ọbụla ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye maka ikpe n'aka akpana nkuku aka eziokwu nke bụ eziokwu o nwekwana ihe dịka nchekwa n'ụwa maka na obodo ọbụla nwere nchekwa ya echekwa ọfụma obodo ọtọkwara atọ anya masị ka onye ọbụla tinye aka maka na isi akpa nyakwa ikpe kedoro ya ada na gbasara dịka ego nke ndị ụgwọ ọrụ eziokwu 130 ahụ asị ka asịsị kwụọ ọkwa na isi ego ka ọ bụ ndị ọchịchị ndị na-anọchite anya anyị na ọgbakọ ụlọ ukwu ma ndị isi ala ma ndị na-achị okpuru ọchịchị dịgasị iche iche na-ebu ego na nkata wee na-ala ọ bụrụ ndị ọrụ ga-amakwu ₦1,000 ọkwa ha na-alụ ọrụ a niile na-alụta ego a niile nwanne mmadụ nke bụ ana masa elizikwa ya anya mana ife mebu na ndị na-ahazi maka ndị ọrụ ahụ ọ na-abụkwanụ ha mmụọ mmadụ aka ha na onwe ha daa ọ bụ nnọọ na ha na-azọgide ụkwụ gọmgọm na okwu ha kwụsị ike ọ ya adịkwanụ mma ana m asa akpa abụbọ ụlọ ha kpaa abụbọ ụlọ ha kpaa ya ọfụma ka a mara na mmadụ bụ mmadụ ụfọdụ ka anyị niile na-eje onye ji peni ejekwa afịa onye ji ₦1,000 ejekwa ofu ahịa onwe ebe dewuru ụmụ ogbenye ana m asị ndị ọchịchị ka anyị ji chịkwana ike leba anya ka a kwụọ ₦130 maka na opekakwanụ ekele m ka onye ọzọ wee tinye ọnụ daalụ igwe nwe okike daalụ nwanne mmadụ ịgbanisi ike n'agbanyeghị na ịkpọbere ego ihe ahụ ịkpọrọ ọ bụrụ ego obodo anyị bụrụ asụsụ anyị mana nsogbu adịghị onye na-akpọ ahụrụ chiọma ọ ga-adịrị gị mma na-adịkwara gị nwanne m ọ ka gwa m obodo sitọdlisi na mgbe na-apọ n'okpuru ọchịchị ọgwụ ukwu chikọdịrị gaa n'iru ya bụ steeti biko ọ nwere chọ ka m kwuo na anya m na-ekwu abụ m Chizzy anyị na-ekwu ụmụ ihe megasịrị n'obodo anyị gwụrụ na ndị na-enye nsogbu n'obodo na ama dịka Boko Haram na ha akpọọna onyeisi okpukperechi nke Islam ama dịka imam na ezinụlọ ya ọkụ obodo Borno ha wakpọrọ obodo a ụfọdụ nọ na agba ọsọ ndụ ha mana ndị nchekwa obodo ekwuola wee sio na ha egbochiela ha ịwakpo ndị gbajiri n'ogbe ebe ndị gbajiri ọsọ ndụ ha na ọgwụnụ na Nnamdi Kanu ekwuola wee ihe mere na ka o si wee si gbaa ọsọ ndụ ya wee gbajie Isreal ugbu a ọ sị na oge ndị na-abịa anya bịara ịgba egwu eke na be ha ya bụ n'obodo ya na be ya na dị na Ụmụahịa n'ụbọchị a na-egburu mmadụ 28 n'ọkwanụ ndị ikwu na ibe ya kpara ya wee kpapụ asizi ebe a chọrọ ụzọ wee chọtazi obodo Isreal na obodo Isreal ka ya kwere kwesị ike na ebe a ka a ga-echekwa nchekwa zuru oke ga-adịrị ya a gwara na ndị ogbekene okwuruta nkịtị na-agba n'ime Nkanụ tie na mkpu wee kpọkwụ ndị nche obodo ka a gbatara ha ọsọ enyemaka maka ihe ndị na-eche efi na-eme ihe niile ha na akọ n'ubi ha n'ugbo ha niile na ndị efi na-emebiri ha ihe nke ukwuu ha wee na-ekwukwa na ụzọ ha ji ebupụtakwa na-apụta obodo ha na ụzọ adịghị ma ọlị tinyere ha aka bịakwa nụrụ ha akwa mmiri ahụ nke onye ime ọchịchị obodo kwere ha na nkwa ya bụ Ikechukwu Okenwa kwere ha na nkwa oge a na a ga-akwara ha kemgbe aha anụghịzi ihe amazi na na-eje eje na ana ụzọ a sị na aga akwa enweghị nke akwara akwa mmiri a sị na aga edozi akwa mmiri esụ dị n'oke eji ezie si ogbeke aga akpa ugo na enweghị nke emegoro ha si na ha chọrọ enyemaka na ha asụkwanụ biri n'obodo Enugu ọ dị mma anyị gwara unu na ndị ọrụ bekee ndị otu ọrụ bekee nke onyeisi abụ Maazị Ayuba Waba ekwuola si na enweghị ihe mere ka ha benata aka ma ọ bụ benata ego na ego ha kwekọrịtagoro ugbu a si na a ga-atinyere ha bụ 30,000 ha kwuru o kwuru nke a
na iji zaghachi ndị na-achị ngalaba ọchịchị obodo dị iche iche ya bụ obodo dị iche iche n'ala anyị ọ zaghachi ha maka na ndị isi obodo dị iche iche n'ala anyị ka ha mechara nzukọ ha sizi na ọ bụ 2,200 na 500 ka ha ga na-akwụ ha mana dịka maazị Ayuba babo isi ndị otu ọrụ dị iche iche ya bụ ndị otu ọrụ bekee o kwuru wee sio na ọ bụrụ na eme ha nke a bịa ya aka wee kwụba ha ụgwọ a ya bịrị 3,000 ha kwu maka ya na ha ga-ebido abụba ọrụ nke a na-amaghị oge ọ ga-akwụsị na mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 12 afọ 2018 ọ bụ ihe a ka o kwuru. Ngwa ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ afa gị ga-aba afọ Igbo ị ga-asụ Igbo yere biko agwanara anyị asụsụ Igbo ọgwa ka anyị weziri okwu unu. Onye na-akpọ? Ekele gị ezigbo mmadụ. Onyinye ọ ga-adịrịrị gị na mma. Gaa n'ere ezigbo nwaanyị. Ebe m chọrọ itinye ọnụ ihe gbasara ihe ndị a na-achị ehi na-eme. Ọ na-abụ ọnọkata dịka ha dara juu ọnọkata ha anachikwa imebi ihe ndị mmadụ kọrọ n'ugbo n'ihi na ọtụtụ ndụ n'iyi. Ọ bụghị ọdụtọ nke a ha na-emekwazi otu o si tọ ha. N'ọnwa gara aga ka m nọ n'ụgbọala chibe anyị na-abịa n'Enugu. Anyị rutere n'ụzọ awara awara na-abịa Enugu ka ndị a na-achị ehi iri ehi ha pụta okporo ụzọ ụgbọala na-aba chọọ ka ha si n'okporo ụzọ nke agafee na nke ọzọ. Ụgbọala nke si na mgbada na-abịa abịa ebe ọ na-achọ ka ọ chaara ehi ọ pụta n'ike nke so ya n'azụ abịa so ya n'azụ na ọ dị ihe ọbụla ihe ha mere abata nkịtị tiri efi ha kewara ife ọnọdụ ha mma amata na ọgba akụ anaghị emebi nke ibe ya ịmara ihe emere ha abịa na nke ndị ọrụ ndị ọchịchị ala anyị mara ihe ha mere maka na amekata emekata gbaa abụba ọrụ ọ ga-emerịtakwa okeke na okorie. Daalụ Onyinye ọ ga-adịrị na mma. Onyinye Chineke gọzie gị na otu isi sụọla ya Igbo ayele ya ọ ga-adịrị gị na mma. Ebe a ka a na-amụta ọ bụrụ na ịma na ebe a na-adụ nwa nwere nne ndụmọdụ ka nwa na-enweghị nne na-amụta ihe. Ọ bụrụ na ihe anyị na-emekwa n'ụgbọ ọ bụrụ na Igbo a adịrị gị na ị naghị asụ ya ọfụma ị na-ege ndị na-asụ ọfụma wee na-aghọta ka esi asụ Igbo mara ihe bụ ụzọ awara awara na ụmụ ihe niile dịka Onyinye si kọsịa ya. Ụfọdụ bụ ndị a ga-asụchara Igbo ejiri bekee kọwala ha ihe na-eme mana ha sị na ha bụ ndị Igbo ịfụ na ọ jọgburu ude na-esigbue nkakụ ya mere anyị ji nọrọ ebe a wee na-asụ Igbo yere ya. Onye na-akpọ? Odogwu aka nchawa ọ ga-adịrịrị gị na mma ka eke imel. Ekelekwa nga ọ ga-adịrị gị na mma aka nchawa udo. Biko ebe m chọrọ itinye ọrụ nke mụ na ndị a na-achị ehi Isreal na-asịkwa nna agbaghị ụzọ were mgbe oghere echi maka na Igbo tụrụ ilu si Igbo n'ome ka ihe ga-eme mmadụ onye were mụta ihe. Na be anyị o nwere mgbe ha bịara kpọrọ ehi a na-abata be anyị ụlọ ọbụzọ ụmụ okorobịa be anyị kpọọ nzukọ gbasara ihe gbasara igbe ehi a be anyị were gwa ha sị ha na ha kpụrụ ehi a niile si n'obodo anyị pụọ. Ọ bụrụ na ya emeghị otu a ihe ọbụla ahụ ha ewere ha karịa obi kpụrụ ehi ha bata anyị karịa obi soro ha gbaa ọfịa a na-achị ehi anyị nwa na-achị ha mekọta ihe ahụ wee na-emebiri anyị ihe ha kọrọ n'ugwu anyị gbute ehi na-abọ na-eto na wee kpụrụ ehi ndị ọzọ wee pụọ. Tutu oge taa ihe gbubere ehi bata n'ọbụla ege ekele m unu. aka nchawa ịgbalị ala mana ụdị ihe a mee onye achọkwa n'okwu
ewe ndị na-eke ikpe, ewe ndị akpụmara ọrụ ha bụ ike igba ọgụ akọsara ha amara ka esi gwa ndị okwu onye jikwa n'aka ya ka ikpe ọzọ dị ka ibe ya ebe ụdị ihe a mere dịka akụkọ na-asa adị na-ekekwa nkwụcha maka na ike nkwụcha abụghị ụjọ maka na oge ụfọdụ ọ na-abụ a na-asị na ndị a na-eme ka ọkụ daa ya ibibe ọ dịka ọ yụrụ anyụ adịghị ama ama akụ na uche ka anyị kwesịrị iji wee na-eso ihe a kpee ihe niile nke a na-eme n'ala anyị n'udo amara ka a ga-esi mee ya ebido n'oge chọba ndị isi ha gwaba ha okwu si ha ọ bụrụ na ha amaghị ihe bụ ugbo a na-agwa ha akpọrọ ha si ha nekwa ugbo na ahịhịa ha na-ata abụghị ahịhịa kwesịrị ịta na ọ bụ ugbo akụ ndị mmadụ ha emebina ya a na-ekpe ya n'udo onye na-akpọ ekele nye igwe nwa okike daalụ ebe eche echi ọrụ bụ gbasara maka nwanne nwoke Nnamdi Kanu oge dị m ụtọ na mmadụ ọ dị ndụ anyị nwache na-egbughị ya mana obi dị ụtọ nwaanyị asịkwa ndị nke igbe gboo gbasara maka ya ka mkpụrụ esite n'udo ana m asị ndị Igbo ka ha jikọta ọnụ maka ha sị na etukwaze owe kibe ijiji maka ha sị na onye kọọ mamịrị ọgbọ ụfụfụ ọ bụ eziokwu na anyị na-achọ na oge ha dị aka okike kewanye nyeta ka anyị enweta onwe anyị daalụ igwe nwa okike ọ dị maka ndị ebidoro ugbu a wee na-asị na ha amaghị akara ekwentị a ga-eji wee tinye ọnụ ya akara ekwentị ị ga-eji wee kpọọ ya bụ 099 maọbụ 09077711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu n'ebe a onye na-akpọ ekele m gị gwa m afọ gị na ebe isi akpọ nwanne gwa m onye na-akpọ ekele m gị biko gwa ya afa gị ihe mụ chọrọ ikwu nke na-ewutekarị m Indonesia ka mmadụ ga-esi ugwu bụrụ esi ebe na-enye ahụ ndị Igbo nsogbu na be anyị mmadụ egbugoro Igbo ka a kakara bịa ọzọ biko onye chọrọ ịgwa ndị ha bụ ọ bụ na ha yọọ ha biko ha tụrụ eti ha na ma ọ bụ na ha ekwuru ọgọchị na-abịa kịta ka ha were ose kwụọ akwụkwọ ose kpọrọ ọkpọ kwụọ ya nnukwu ụzọ ọbụla isi si abata n'obodo ha agha ose ahụ ebe a ifeọbata mbọ ha na-eji na-akpọ onye na-akpọ biko gwa ya afa gị ogbubiela ka anyị were onye ọzọ ịchọ ịsụ Igbo ịsụọ Igbo yere ya agwakwana ya ọgwa onye na-akpọ asụsụ anyị ọgwa isi aka asụba bekee ugbu a efu na
akpọdosie asụsụ ndị mba ọzọ na kpọdo ha ishila ala sụsụkwa na nke bụ unu ị gaghị asụ ọ bụghị n'ọnụ ka onye na-akpọ onye dị ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ olu gị olu ogene gwa m afa gị debe ọcha ịdịghị ọcha na mgbede a gaa n'iru nwanne m adị m mma adị m oyi ebe m chọrọ itinye ọnụ gbasara maka ndị ugwu a taa na-achịrị gaa n'iru debe ọcha gaa n'iru debe ọcha gaa n'iru ebe m chọrọ itinye ọnụ maka ndị ugwu a na-ekpe ihe anụ maka asị na ọgba ka a na-eme maka aka ibe ya maka onye nwa na-eme ha ndị a na-ekpogara ihe abụ ihe ha wee na-emezi ihe ndị mmadụ ndị kunye ahụ dị na bịa wee na-ekpogara ebe ihe ka ọ bụ na oriro ndị ọ kaghị inwe ume wee na-ekpogara ebe ha nke a na-ekpogara kịta wee na-asị na ndị ọchịchị ga-etinye ọnụ anya bụ okwu maka na ha bụ ndị ọchịchị ka ọ dị n'aka ndị isi ala anyị onye isi ala anyị na onwe ya ma ndị ọzọ na-esotekwa ya ma ndị ukwu na ibe ya bụ ndị isi ọchịchị ahụ dị n'aka ha kwesịrị itinye ọnụ n'ihe a ka gana na ọ bụ na ha etinyere ọnụ na ya na ndị ahụ ha na-emezi ya bụ akụ ha ha agaghị eji okwu nke ha nwa wee kpọrọ ihe ọbụla mgbe na-asị na ha nwa ya bụ ndị ọchịchị ọchịchị agbatara anyị ọzọ enweta enyemaka maka ọkpa akụ ada emebi eri ọ bụrụ emebiche nke m i were nke gị were bawa uru biko ha mara ihe a ga-eme ya ọ ga-adịrị gị ma debe ọcha a sị na ikwe n'aka hapụ ọba aka ọ bụ ha ọgụ nwafọ Igbo ka ị bụ debe ọcha kenekwa gị debe ọcha ọ ga-adịrị gị na mma ka ọ dịkwa Igbo yele ọ na-atọ ụtọ Igbo na-atọrịkpa a na-asị ya otu a jiri ilu Igbo wee na-eri okwu ọ na-atọ owu onye na-akpọ ekele m gị Chizzy odogwu ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ndị ka ime Okonkwo ezigbo nwa Okonkwo gaa n'iru enwere ihe chọrọ ịjụ enwere na onye mpụtara n'igwe okwu ha pụta ya ọbịa n'igwe okwu ha na-ekwu na-ewere akwụkwọ ha bịara n'aka ndị na-achị efi na ndị na-akọ ugbo onye chitakwara ibe ya na ego na ọ ga-akwụ onye na-akọ ugbo emerikwara ibe ya na ihe ha ga-akwụ eche m na otu ya mere kịta ụkpọtụrụ ndị a na-enwe igwe si abịa na-ekwenye mere kịta ha ji aka ma ndị chọrọ okwu ama ndị a chọrọ okwu bịa na ndị nke ọzọ akwụ ụgwọ ịkọrọ ka m chọrọ itinye ya daalụ Okonkwo dịka obodo a m na-ekwu maka ogbeke na okwuruta dị na-agba anya ewee n'oge ha jechara eburu ma onyonyo jesichaa ugbo ha sie ndị niile nọ n'ugbo ha na ka esi mebisia ihe ha kemgbe esesiri onyonyo ka esi mebisia ya ewebeghị ihe anụ kpam ma obere opekata mpe n'ego ka ịghachi ya dịka esi nwanna aha Okonkwo si kwuo obodo dị iche iche nwere nzukọ a ekwuo ya na ewere ihe ndị nke a mebiri na ha ga-akwụ ụgwọ ewekwanụ nke ndị obodo mebiri na ha ga-akwụ ụgwọ mana kemgbe ọ bụ sọ ndị obodo na-akụ ewere ka ha ji jekọta efida ọ bụrụ ndị obodo ka ha si kwụọ ejiri egwu na ihe ndị ọzọ akwụ ụgwọ mana ha ga-aghachite azụ mebitasịa ihe niile ugbo ndị obodo esecha oyoyo oge a na-eme nke ha ga-akwa esi oyoyo mara na efi one dị ọkwa ihe a kpọrọ ya afa na ego achọba ka ha ga-esi ya mana oluzie na nke ndị obodo esebe oyoyo n'ebe niile
buru ndị oyoyo akwụ ụgwọ ma ndị emebiri ihe ọgbọ ha chọbara ego bitaba ego kwụọ ụgwọ ndị oyoyo esie oyoyo sere were eseche otu awụ n'eji ọya ka ndị obodo si akpọzi na-etie emeri si gbata ha ọsọ enyemaka onye na-akpọ Hello? ọnọka bụ ọnọka a na-asụ sọsọ Igbo ọ dị ma ewe ka ndị Igbo si ekele ịkpọ mmadụ ọza gị okenesịa gị ọfụma jụọ maka ese ihe ahụ ka ị mere ndị be gị na ihe ndị ọzọ ọ bụ ekele ndị Igbo iji gosi ịfụnanya anyị were n'etiti anyị ụmụ ihe a onye a chọrọ ịkpọ ugbu a kwuru ugbu a amaghị m ihe ọ pụtara ọ dị ma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ihe anyị na-ekwu omume ihe megasịrị n'obodo anyị ekwuola wee kwuo gwa gị na ndị na-enye nsogbu n'obodo ndị na-eme n'obodo adịghị mma ama dịka Boko Haram na ha egbuola kpọọ onyeisi okpukperechi nke Islam ọkụ n'obodo Borno akpọrọ ya ọkụ ya na ezinụlọ ya wee chụpụ ndị ruru ihe dịka 200 ndị emerụrụ ahụ ndị egburu karịrị ya a na-ekwu na ihe dịka mmadụ 15 ka a na-ekwu na ha were ike ha nwụgọ pii n'obodo Borno ugbu a maka mwakpo ndị Boko Haram wakporo obodo ahụ wee gwa unu na ndị ọrụ bekee si na ewedị ihe mere ka ha wetu aka maọbụ wetu ego na ego ha kwugoro na a ga na-akwụ maka na ha si na 10,600 na ụma wedata ya na 3,000 mana ndị ọchịchị mpaghara obodo dị iche iche n'ala anyị na-ekwu na ọ bụ 2,200 ka ha nwere ike ịkwụnwu dịka obodo si dị mana ndị ọrụ bekee ekwuola na ọ bụrụ na akwụnwụ ha 3,000 a ga-ebido gbaba ụgbọ ọrụ na mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 11 afọ 2018 gwa ọnụ na ndị ogbeke na okwuruta nkịtị na-agba n'ime Nkanụ etinye mkpu wee na-akpọku ndị nche obodo ndị ogbo ọgụ ka ha bịa gbatara ha ọsọ enyemaka maka ihe ndị na-echefi na-eme ugbo ha na-asịkwa na ụzọ ha ewezi ụzọ so ofu ụzọ ha si apụta na ọ dịghịzi mma si nyere ha aka kwa n'ụzọ a ka ha na agbata obi ha na ndị akpa ugo na ndị ọzọ gbara ha agbata obi ma ndị ụgbọ ọka na amaghịzi na-ewekwa n'ike isi ụzọ a wee luo ma Ebonyi na ọ bụrụ na akwa anyị na ọ ga-enyere obodo aka wee sị ka bịa nyere ha aka na kemgbe a na-akwe ha nkwa na ewebeghị ihe mere kemgbe onye isi ime ọchịchị obodo ahụ banyere n'ọchịchị ewebeghị ihe o kwuru gbasara ewebeghị ihe ka o si metụ maka na ekwere ha nkwa na ọ ga-eme ka akwa ụzọ a mana ọ kwabeghị ya ewebeghị ihe mere na nke a gwara unu na Nnamdi Kanu anọ n'obodo Isreal oge a na-agba ya ajụjụ n'ụlọ ọrụ oyoyo nke mbụ akpọrọ oyoyo nke mbụ n'Isreal o kwuru wee sị na akpapụrụ ya akpapụ oge ndị agha bịara ịgba egwu eke na obi ya dị n'Ụmụahịa n'oge ha na-agba egwu eke a na-egburu ihe dịka 28 wee kwuo na ume eluola ya n'ugbu a oge ya ka ya chọtagoro ụzọ wee nọrọ n'obodo Israel maka na ya kwere na ọ bụ n'obodo Israel ahụ ka nchekwa zuru oke ga-adịrị ya na dịka o si wee dị ka anyị kwekwara okwu unu wee na-aga onye na-akpọ ezigbo mmadụ ekele gị baa ya afa gị Aha m bụ Agụ Amechi. Agụ Amechi ọ ga-adịrị gị mma Chineke ga-emere gị ihe ọma Ọ ga-emekwara gị n'ezinụlọ gị nwoke ibe m. Ise abụ m onye Ebonyi esi m na okpuru ọchịchị Ebonyi na-akpọ udo dịrị gị otu ihe ọ dị abụọ nchọ ka m tinye ọrụ na okwu a nke mbụ bụ ihe gbasara ndị ọrụ oyibo na ndị ọrụ oyibo a na ndị ọchịchị n'anya ha fụ na o nwere ndị ọrụ oyibo abụ ha nwa
bụ ndị kụzi ya n'ụlọ akwụkwọ ọta akara oge ha dị na nwata. Ha na-egodo anya afọ ụdịrị ọgba tum tum ndị ọrụ oyibo ahụ na-anya. Ha nwere anya ụdịrị ụgbọala ọkwọdọ ekeneze ha na onwe ha na-agba. Ha dị anya ụdịrị ụlọ ha bi, ene anya ụdịrị ụlọ onye ahụ kụziri kamgbe ihe dịka afọ 20 maọbụ karịa gara aga bi. Biko ha bukenere ndị ọchịchị a n'oge na ha bụkwa na nwanne anyị, ha bụkwa na ụmụnne anyị, bụrụ ndị nna nna anyị. Na ọkwa ndị Abakaliki na-asị na ọ bụ asha na-ata bụ asha ọma. Ya bụ mụnwa na-eri gị nwa na-eri. Ya bụ na aka nri kwa aka ekpe kwa aka nri o wee dị ọcha. Otu a ka ọ dị. N'aka nke ọzọ ka m na-ajụ ajụjụ wee sị ndị na-achọ efi ọ kwaghị na otu onye kwuru okwu maka nnwere onwe ka a sị keje gbawa egwu eke na be ya n'obodo ya. Ọ na-enweghị iwu ga-ewepụta ga-ejide ndị a na-achọ efi. Ọ na ndị na-emebe iwu ndị ụlọ ogwu ukwu na ogo nta na onye isi ala amaghị ihe a ga-eme. Biko ka m kwukenere onwe anyị eziokwu, anyị hapụ na-aghọnarị onwe anyị ka ndụ ndị ụmụnne anyị ndị Naijiria wetara anyị. Daalụkwanụ. Daalụ agụ amechi, ọ ga-adịrị gị na mma. Chineke gọzie gị nke ukwuu, gọzie ndị niile kpọrọ ndị okwu ha batara na ndị okwu ha na-abata. Mana dịka anyị na-apịachizi, ana m asị biko onye ọbụla jiri n'udo. Ndị niile nchekwa obodo dị n'aka. A na-asị na akpazi alarụ n'ute. Ndị niile na-anụ asụsụ ndị a na-eche efi, ndị mma ha, ndị otu ha were eyi na ndị Igbo. Ụfọdụ n'ime anyị, imirikiti n'ime ha anụbago Igbo, ụfọdụ na-anụzikwa ụmụ nwaanyị ndị Igbo. Biko ndị ọgọ ha, onye ọbụla mara ka a ga-esi wee gwa ndị okwu na ihe ha na-eme bụ akwụ ndị mmadụ ka ha na-eme, ka akpa ha n'alụ ka udo wee dị. Biko ndị niile ihe dị n'aka, ọchịchị obodo, ndị isi obodo, onye ejikwa n'aka ya ka ikpe ma ọ bụ n'ọgụ. Ewere ndị ekere ọlụ eke ya kpasuo gị iwe, wetuo obi, jekpọọ ndị ihe dị n'aka, ndị were obodo, ndị ọkaiwu dị iche iche. Gịnị ka ọkaiwu n'obodo unu na-eme? Gịnị ka ndị gbara ọkpụkpụ n'obodo unu na-eme? Ha were ndị eyi, were ndị a niile bụ ndị na-eche efi, amara obodo ndị doziri nke ha ọ dị n'udo, sisi emina na mara ka nke ha si dị, ka esi emina na ka obodo wee dị n'udo, ka Igbo anyị ala Igbo wee dị n'udo. Anyị achọrọ ịkwafe ọbara ọbụla, ma na ebe ọbụla na Naịjirịa ka udo wee dị. Ọnụrụbe nwanne agba n'ọsọ, biko udo ka anyị chọrọ. Ma ọka nkechasị nke ka ị na-eme udo na-asụ asụsụ Igbo, asụsụ yele, na-aza afọ Igbo, na-enyere nwanne gị aka. Anyị fụrụ onwe anyị n'anya ka anyị gosi ya site n'ụlọ wee mara mma pụọ n'ama, ndị ka anyị si wee mmasị n'ihe gbasara anyị. Ana m ekele gị Tobechukwu Tobel, ọ ga-adịrịrị gị na mma. Ịchọọ ikiri anyị wee fụ ihe niile nke anyị na-eme, jee kiri anyị na onyonyo nke YouTube. Anyị zụrụ ụwa niile, wee luo ebe a, iwee sonye na ya, kwado nke niile nke anyị na-eme. Ihe niile nke anyị na-eme ka anyị kwado ya. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma, ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Udo dịrị ndị niile bụ ndị Igbo na ndị Naịjirịa. Ọ ga-adịrịrị anyị niile na mma. Chineke gọzie anyị niile. Abụ m Chizzy Ani, ka ọ dị nọ.